Ndewonu ndị be anyị daalụnụ ka eke unu mee. Achọrọ m ịkọrọ unu akụkọ Okwuruoha na Flo nwa. Ịma na o tego etinyere ihe njichọ itinye ọnụ kịta bụ na ezu m mmadụ onye zu ka eme onye si n'isi kata nọ n'isi mmiri. Ya bụ onye ahụ so na ndị na-asaịnịrị ndị employers wee nyefa kọs. Ọ na-enyefa kọs enye, ọ bụkwa onye be anyị, onye Igbo be anyị. So o so na ndị na-asaịnịrị fanya wee fụ na employer nke a o nwere ọrụ n'eziokwu, asaịn yali anya, ọ dị merit, o meritri asaịn yali anya, ọ bụ fama na-emeli ndị ahụ approve. Ya ka nje amụta mụ na ya wee fụ, anyị wee kparịta ụka. O nwere n'ọfịs mba kịta wee fụ ya, wee tebụl olu m ihe ka ihe si wee dị. Ọ sịkwa na nyanwa na-abụkwa ndị ọ saịnichala ihe ahụ, ọ bụrụ ndị be anyị oye ọfa maka ọmago na fadujenu oye ọfa ọkpọta ndị mmadụ fa bịakwa enyefe ọlụ fa na-alụ ọlụ. Ụmụ ihe ọ kọlụ mba m ntị, ọ sịrị na ụmụ kọs a na-enye 7,605 ịbịa ọlụ ama nsu ebịa ịbịazi chọba ọlụ n'ọnya na kọs karị ifu mmadụ na ọbịa ma onwe n'ọlụ na ndị ahụ chọọ chipa wan na ndị employers a na-akụkwa ajọ chaji and ihe a ji akụcha chaji o ji eluche 15 mmiri ma 14 mmiri na ọ bụrụ fa na-eji a market fa na-enwekwa ejenti. O nwere ike ejenti nke osi n'aka fela aka banka onye ọbụla etinyeche n'elu wee buzie ibu wee na-ebuzi aka. Ọ sị na ndị ahụ bịara umelu fa approve mgbe fa na-abịa ka ọ ga-agwa fa sifa enyochecha efa fụ na fa nwekwara ọrụ, ọ bụrụ mmadụ bịa ọkwụgharịba. O si na ọ ka na-eme uvuluo taa etinyekwa Naijiria na red light ka ọ na red list etinyere na ọ bụrụ ihe na-eme eme na o nwere ndị ka dị jenu sikwe na Naijiria, ndị employer nwee ndị si na other African countries ma Asia, fa na-emeli ndị ahụ approve and fa na-akpọta mmadụ, fa na-enyekwe ndị ahụ ọrụ. Ịghọtago? Ọ sịkwu na o nwee ndị bụ chipa gị negotiate ya ọfụma. Onye si gị na onwe na ọ bụ employer maọbụ na ọ bụ agent, unu negotiate ya ọfụma, saịn anya asaịn. Ị ga-ajụ onye ahụ ị nwere ọrụ ka ọ mbịa ịchọba ka ọ mbịa nchọba nke ahụ price ya dị chipa. Ọzọkwa bụ o nwee domiciliary, ị na-aba ụlọ jee na-alụlụ ndị mmadụ ọrụ kia nke ahụ ịma na domiciliary tara abụ price onye ga-enye gị nke ahụ dịkwa chipa. So na home nursing home dịkwa nke ahụ followed. Nke bụ best bụ nke a na-akpọ support ọlụ ya dị easy dịkwa mma mana o nwechaghịkwe nke tọrọ ụtọ, o nwere ọlụ tọrọ ụtọ mana nke ahụ bụ the best so far. Ọ bụ ihe ọ kọwachara m si na nke ahụ bụ best so far. Onye bịa nye gị ya bụ ọlụ, nye gị kọntra, unu kwuo ihe ị na-eji ịlụ, na-egekweni ntị o kwuo ma ị na-abịa ịlụ domiciliary. Ọ bụrụ na ị na-abịa ịlụ domiciliary, o price ya dị iche, ọ ga-ereduce ego. Ọ bụrụ na ịbịa ịchọba ọrụ na onwere ọrụ, price ya dị iche, ọ ga-ereduce ego. So ka unu gwụchakwa ntị na-anụrụ domiciliary, ị ga na-aba n'ụlọ onye ejenti gwa gị ọ ga-ereduce ego. Onye nke si gị ịbịa ịchọba ọrụ na onwere ọrụ, ọ si na ọtụtụ ada ekwe ọ sị gị na ị nwere ọrụ, ilechichiche ihe gị niile, ile baisikụl gị, iresign ya n'ọrụ gị, ile moto gị, ile ana gị, ileti ebe niile, ịbịazi nwere ọrụ, ị na-akwụgharị, ị na-achọ ọrụ, ịchọlide ọrụ ewelu gị na-agba futbọl. And ịmakwa na ndị sikwe n'ụlọ abịa nwere experience ọrụ, ọtụtụ bịa jụọ gị nwe experience ị nwere nọọ ya ahụ ịmụrụ online, ịmụ onye online ị nwere experience. Ọ bụ okwu ya bụ na ilugo mbọsị ịlụ ọrụ a ka iji ga ama na inwe gị experience. Ịghọtago? And ndị ahụ na-abịa sị gị chọba ọrụ, ụfọdụ iri anọ zute 3 months tupu ị nwee ọrụ. Ya bụ ị na-abịa ịkwado onwe gị ijide gị iji gaa na-eli nri, akwụ ụgwọ ụlọ tupu ị nweta ọrụ ahụ. Mana ụfọdụ na-enwekwa lọk inweta ọsịsọ. Ị nwere ike irelocate eto siti na-eti ọrụ dị ịchọba ọrụ ma ọ bụ na employer gị si gị jiri aka gị chọba. Ịghọtago? So ifugo ka price ya si wee dị. O wee sị na ka nkọziala unu nke ọkwuru mmele Okwuruoha na Flo. Ọ sịrị na ịma ị na-eme ihe ịnọ na line ihe ahụ a na-abịakwutezi gị afụ na ị na-eme ihe. Amakwa m Flo nke nji ama m
so ama m Okwuruoha ana m efolie mana amara m Flo ndị be anyị Flo nwere Facebook ọ bụ na o nwere Facebook unu si m yes na o nwere unu deelu m ya mma like kwa njene n'ihe na-eme ebe ahụ ịghọtago ka mmalụ ihe na-eme ebe ahụ maka ka mmalụ ma ọ nọ online o ji wee mee ndị mmadụ a sị na wayo ka egwulie ya ahụ na oburu intention ọjọọ n'uche Okwuruoha ebu okwu n'uche o wee gwazie m mbụ onye omebe iwu anụnwa mụ na ya zu o wee sị m na ọtụtụ cheli na-abịa UK na o nwere ihe dịka wayo na-anọ mma na ọ bụ na UK ka wayo tụrụ ụlọ bili ọtụtụ ada ebelivu ya ma ndị nọ n'ime UK ebelivuru na mmadụ nọ na UK ga na-egwu wayo ma ndị nọ n'ụlọ filu na ndị nọ na UK lijuru afọ na fama ngwu wayo o wee sizia m ka ọ gwazia m chekwa na ntị ụchaa na ntị unu o wee sị m nọ na UK ka wayo tụrụ ụlọ wee bili si na ịchọ ime ihe biznes ma ọ promo mmadụ gị tugbu atugbu wee na-eli wee dọọ maka na ntị si mụ anyị nwanọ na Facebook ka mmadụ bịasị gị ma eli advat gụtụgbukwa atugbuo maka inwe ike mechaa advat ndị mmadụ gbaji egwu ofe ndị ahụ wayo abịakwa na-atakalị gị ibukwa ihe ọma n'uche ndị be anyị ga-asịzi na gị na ya mezi bagin ewee gwuo ofe wayo na iso wee li ndị be anyị abịakwa m ọzọ so o wee sị na ihe mee na Flo na Okwuruoha bụ na Flo chee na ụka ọ na-akpụ na ọ bụ ewu like na ọ na-emeli ndị be anyị mma ọnwakwa na a na-egwu wayo ọ sị na onye Zimbabwe anụnwa bụ onye ezigbote wayo wee sị andị ịmago si n'aka fele aka inwe ike ashia ihe na WhatsApp asị na omego na-afụgo n'anya andị ọzọkwa bụ na ụfọdụ ibulu ejenti ifuru ndị na-achọtacha ụlọ mmadụ ụlọ especially ndị na-achọtali mmadụ ụlọ ọ bịa gwara landlord ọ sị na ọnwa ndị ahụ dị well responsible na fadị mma na-eme mmanya ka ọ wee nwee ike kpọtara ndị ahụ market ewele ego so osisi emenona ahụ nya ịchọ ime ihe inwe ike ime obele ọgazi imebezieri nne ndị ọzọkwa bụ ịbịa trọs zikwa afa ịma na ịtrọsụọ mmadụ omebezie ajọ ihe na ị ga-eji nwayọọ wee na-alacha ofe gị ọka ime ihe o mepụta inyekwa ọzọ ibunye mmadụ too much power ọkpachie okwechili ifuru nwoke anụnwa bụ ọkwa ndị alịla ego m nya thousands of pounds mbụ ndị be m delibe ndị na-eship ihe faka ewepụta ekwe ngwongwo m ahụ fa kpakọrọ lie enyi fa eligo ngwongwo m ahụ dutona fe nyere m receipt ịma na atros gomfa fa abịa buru ngwongwo m nkwụ ofu ụgwọ ka fa ship olu m ihe n'ụlọ ka fa ship zie nye fa wee kpazie alụsi atros gomfa now ejire m receipt ka fa lezie nye fa wee kpaa alụ mbụ ndị be delibe emechie ikpe nke ahụ dịkwa na-eche thousands of pounds nji wee ship ihe kwụ ofu ụgwọ duto na mụ na fa emekogo ihe many years fa ọ na-aga ọfụma and fa bịa fa enye m receipt oluo na nke a fa abịa buru ngwongwo m ahụ enyere m fa ego enye m ihe mana lọya niile njekwugo ana m eje lọya niile fa a na-ajụ m receipt nsi a ejire m receipt fa si na o sikwa ike ka egwenu maka chaatị anyị mechie ma evidence ka anyị si transfer ego fa si na nke ahụ sokwa mana ọ bụrụ strong evidence mana onwego lọya onye ọcha njekwuru kịta nke ahụ bụ no win no pay onyego m hope mụ na delibefe ahụ ga-emechekwa eme ezigbo ihe fa ga-emechi gwụọ my thousands of pounds m nyefa with trust ịtrọst ba mmadụ fa emezie gị ihe so o nwee ihe ọ kụzikwere m ọ sị m ihe ọbụla ogiri okpenye na tabsit nsogbu adịrọ ka m rapụgodo unu ka m kọchala unu nke ọfụma ọ sị na ifu ka ya shiala ihe ma mmadụ si gị na ha si na ọ na-eme mma ifụrọ n'anya ikweli ịnụ na a na-eme n'ihe na-ewu ije mebe ọ sị na ihe Flo mere ọ mara ndị ahụ ọfụma and o nwee ike ọ bụrụ na fa emego ofu ọga ndị ahụ ibunyezie fa too much power fa ebulie ga iru o sikwa na nwoke ahụ gbaga ọsọ o buru elu millions of thousands of pounds ahụ gbuo ọsọ wụọ ya na ihe azụkwa afọ ọzọ si kedu ebe Flo si ga-ebute ego wee kwụba kedu na ọtọlụ nne ezigbo ọtụtọ
na nwoke ihe itiri n'isi ebe ị nọ na onwe ndị be anyị na-eji eme 419 mana Europe ebe niile dị iche iche fa hit were ne hama ọ bụ onye befa ka fa hama ọ bụ onye ọcha fa wa relocate fia na befa ego niile ahụ ga-ezulie wee gwụkwa na befa welie establish ya na ama ebe ị ga-atụ atụ ọ nọtili aka mba na abara agụ ka ọ bụzikwa so ndị be anyị ọkwa ka ihe a si mee ọ sikwa na Flo bụ good intention n'uche mana ọ dịrọ ka onyoche chere ihe a enyoche and o bunyere nwoke ego n'ike bunye ego n'ike o feelzie too much power o feel too much power decide ya ka ọ si gaa trust na mmadụ wit ihe ego especially na a na-eme ihe nwayọọ nwayọọ ọmụta nwa inyekwe nya a na-alụ pay as you go anaga ụmụ ike onye godie nke ofu onye ome inye nke mmadụ na-abụ ome nke ibulu ihe mmadụ 10 bunye ma ọ bụ mmadụ 20 o feel too much power wee wairu wee si ụta adịrọlụ Okwuruoha ọ dị ọkwalụ Flo no ịmago onwe ka o si kọchi ya blame kwefa n'ụdị ọzọ na fa kwesịrị inye ịtụgbu ihe atụgbu ọ bụrụ anụrụ agba mgbamgbam ma agbagolo maka na ihe na-ewu ịnụrụ a na ihe na-ewu itrọst onye ọbụla imebi ihe ego ibulu bunyebe okwu na aka m na ya si wee karịa o wee si na ndị niile ọ mekwere gakwa fancha na-alụkwa ụlọ fancha na-alụ ụlọ maka ọfa na-enye ndị ahụ approve emeli approve emebezie ndị be anyị kesekwe na ihe anyị mmeche mma abịakọrọ ụlọ ọzọ unu kesi enye ma like anyị na anyị akala ịfụnanya kwado na anyị gosi na unu bụ ndị Igbo na-afụkwa Igbo n'anya unu aghọtago ụmụnne ngwa ka emesịanụ